Chukwuemeka Odumegwu Ojukwu University COOU Igbariam achịkọbago ọgbakọ nkụzi nke 14 eji edubanye n'ọkwa ọkammụta ya bụ inaugural election olu bekee malitere site na ịkwụ n'ahịrị ndị ọkammụta ndị isuku ndị ọzọ na mahadum a na ekpere mbido nke Reverend Father ọkammụta Stephenus Nnọrụka kpere kwen Anịgbọgụ ga-akọtọpụrụ gị akụkọ. Ọkammụta Kate Omenugha onye bụ onye isi mahadum ahụ n'okwu ya toro onye ahụ nyere nkụzi pụrụ iche na ikike ọ nwere ịpụta wee gwa ụwa niile na ọ bụ ọkammụta wee kwuo na ọṅụ jupụtara ya obi na kemgbe ọ bụrụ onye isi mahadum ahụ ọtụtụ ihe dịgasị iche iche o mepụtago wee kwukwa na ewepụtagokwa ndị dị iche iche ga-enyekwa nkụzi pụrụ iche ruo ọnwa Maachị afọ ọzọ. Onye gụpụtara ihe pụrụ iche maka onye nkụzi ahụ bụ ọkammụta Moses Chendo. Onye ahụ nyekwara nkụzi ahụ pụrụ iche bụ ọkammụta Pascal Onyi Ogunọ mgbe ọ na-ekwu okwu n'isiokwu akpọrọ na bekee The Dialectics of Electronic Wheels Existential Evaluation kọwara ka m si chọọ nke ndị bekee na-akpọ wheel dịka ebe nwoke ma nwaanyị kọwara ihe a ga-eme gbasara ihe ọ nwere ma ọ bụ na ọnwa nke ọ sịkwa na iwu obodo na-akwado. Ọkammụta Ogunọ mgbe ọ na-agụpụtasị ka m si chọọ dị iche iche kwukwara mkpa nke akpọrọ electronic wheel dị na ọ bụ ihe na-adị ire mgbe onye dere ya nwugoro wee kwuo na onyinye kachasị mmadụ nwee ike inye onwe ya bụ ịgba mbọ hụ na ọ na-ekwu okwu mgbe ọ nwugoro. Ọ kwukwara ka ha gbaa mbọ hụ na ha dere nke a na-etinye n'igwe ịntanetị wee kwuo ulu dị iche iche nke a nwere. N'okwu ekele ya, ọkammụta Obiajulu Obikeze kelekwara Chineke na ọgbakọ ahụ, kelekwa ndị akpọrọ University Council members, kelekwa kọmishọna na-ahụ maka mmụta bụ ọkammụta Ngozi Chumude na ndị nnukwu mmadụ niile bịasịrị n'ọgbakọ ahụ. Onye isi oche Governing Council nke mahadum ahụ bụ ọkammụta Chidi Odinkalu Iyom Bianca Ojukwu, Managing Director nke Anambra Broadcasting Service bụ Chido Obidiegwu na igwe obodo Enugu Ukwu bụ Raf Ekpe na ndị ichie ya nke onye jibu ọkwa Managing Director nke ABS bụ Chief Uche so n'ime ya bụ ndị bịasịrị n'ọgbakọ ahụ. Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.